Igbo women, Enyieji ejemba hawuchie. Igbo women, Enyieji ejemba bego. Igbo Women Movement Worldwide. Igbo Women Movement Worldwide. Otubu no kasakasi nechukwu darono. Ade bata n'ime obodo agolia. Free education, free medical care, empowering the people keji maladi. Ena bia n'obodo tinye ọkụ obodo achake. I follow chukwu n'anya, ike chukwu ka ike je. Igbo Women Movement Worldwide. Igbo women, anyị mere ọgọ gaba. Ọgọdọ si na Chukwu Olisa. Ibe anyị na-eme bụ ife mmụọ. Ike akwụkwọ anyị n'ọlụ a. Anyị mere ọgọ gaba. Onye lie olote nwanne ya. Igbo women, ụmụ nwanyị Chukwu fụrụ n'anya. Igbo Women Movement Worldwide. Iyo. Zalima. Ozo. Zalima. Ozo. Olio. Soliba. Ozo. Sokoliba. Ozo. Wayawa. Ozo. Zalima. ana m ahụ ka unu nọ n'igwe na-agbada ebe a n'ụbọchị nke dị taa. O kwere ka m ghọta na o nwere ihe unu na-eme biko ọ ga-adị mma ka gị nwa jigodo ọnụ ịkọwara anyị ihe iji maka ya bịa ebe a gwanye ebe isi afọ anyị na ihe na-eme n'ụbọchị nke taa. Udo dịrị gị nwayọ ọma. Ndewo. Aha m bụ Ada Igbo Blessing. Ihe a jikwana wee mara onwe Ada eji eje mba mmiri ewu Igbo. Esi m UK wee bịa maka na ihe anyị na-eme taa bụ ihe dị egwu. Igbo Women Movement Worldwide, Enyieji eje mba. Ọ ihe anyị bụ ọ bụrụ n'ọnụ ihe anyị kwuru ka anyị na-eme.
ihe anyị bịara ime n'ụbọchị nke tata bụ ịchụ nta ego wee mekwanụ 3 years ka anyị ji wee bido organization a ọ na-aga. So nta ego anyị na-achụ abụghị itinye ya n'akpa nke anyị, ọ bụghị ka anyị rie n'ọnụ. Anyị na-enyere obodo aka, anyị na-enyere ndị na-enwere ọka ọha ha aka, anyị na-enyere ụmụazị aka, ndị nne na-emekwara ndị mmadụ. Anyị nye gị ego, ọgụ nke anyị abụrụ ka irie sọsọ n'ọnụ. Anyị na-eme gị ka ị were dị ego wee mepụta ihe. Anyị ebe ọbụla anyị na-ebe akwa, mmadụ na-ebe akwa, anyị agbapụgo mmiri udo dị iche iche. Anyị enyegoro aka kwụọrọ ndị mmadụ ụgwọ akwụkwọ, mee ọtụtụ ihe, kwụọ ụgwọ ụlọ. So na ihe anyị nọkwa n'ụbọchị nke taa bụ na anyị ga na-aga n'ihu. Enyi eji eje mba, n'iru ka anyị ga na-aga, anyị agaghị n'azụ. So ọ ihe anyị kpọkọrọ ndị mmadụ n'ụbọchị nke taa. Paris ga-ama na anyị bịara. Adị m sure na onye ọbụla ochie ekibego, onye ọbụla amarụgo na anyị bịara na Igbo Women Movement Worldwide, Enyieji eje mba nọ n'obodo a. Ndewo, Adigbo blessing ishi mba ofesi Eliza wee bịa na Paris. Yes, okay, aghọtago m ilu. Obodo king ka anyị nọzi ụbọchị taa. Udo dịrị gị. Mana dịka unu soro bịa n'ụbọchị nke taa, onwe ihe dịka ihe dị onyonyo a ga-atụ anya, onwe ihe anyị ga na-atụ anya ga-ahụ n'ụbọchị nke dị taa. A sị ga aṅụ na ngwọ na-abịa. Ụbọchị taa udo dịrị gị. Ọgbanje ga-agba n'ụbọchị nke taa. Ị ga-afụkwa ndị celebrities, ndị dịka Anyidons, our first lady, Igbo gburugburu nọkwa ya. Abịa nwee Igolo, which is nwunye late Ojukwu. Ọ nọ ebe a already. Ọhara wee sị na ọbahụ ị na ngwa ọbụla ya atọ. Anyị wajere jebute ya n'ọdụ ụgbọelu n'ụbọchị nke taa. So anyị ada amajijiji. Ndewo. Ọhara wee sị na ya n'ọnụ Adigbo blessing ochi na mba ofesi bụ England wee bịara ụbọchị nke ha bụ na Paris ime maka ha emume nke ha na-eme. Na ndị Igbo si na ngwa na-atọ atọ, ọ dị mma ịnọ na-atụ ya kenkenke, hapụ ikwu uche ihe nke ọ ga-ekwu, unu ga-eji anyị na uwe hụ ka o si wee dị taa. Ndewo nwanyị ọma, ndewo. Biko ahụ m ka ụmụ nwaanyị ji jike, ha gara n'elu ha gara n'ala, mana okwu nghọta na onwe ihe n'oji maka ya kwado n'ụbọchị taa. Biko na nkenke oge nwere ike gwanye aha gị, onye na-emenu, onye bụ isi wee bịa. Udo dịrị gị. Afọ m bụ Chief Meg Ugwu, onye Ogbuilike, and mụnwa bụ the admin director, admission director. I'm the first point of contact that admit the members into the movement, and this movement has been on for 3 years. This is our 3rd anniversary. The first one we did in Paris, second one we did in London, it was amazing. The third one is today in Paris. And one amazing thing about this movement is that we are women, selfless women that gather together for ọdịmma Igbo. Anyị ji na-enete ndị Igbo ndị enweghị ọha ha, ụmụ nwanyị, the widows, the less privileged, ndị widow achọ ịchụpụ ha be di ha na di ha nwụrụ. We always send representatives who fight for them to make sure they get their things. People in hospital that are not, if you look at our website, you will see the things we've done. There's this community that don't have water. So we have to today they're enjoying water because of Igbo Women Movement. There's people that was in hospital, they did not have money to pay their bills, and they were using them as cheap labor in the hospital. We went in there and we settled their bills, and they were set free to go home. Those people waiting for deposit to pay for their treatment, we paid their deposit, and they started the treatment, and we saw the treatment to the end.
And what today we're trying to raise money because we've mapped a plan. We've got our building plan to be the resource center where we can train the less privileged, people that do not have anyone to pay for their school fees, so that we can give them every year. We can have like about 5 or 6 or 10 of them to be able to give them the skills they can use to go into the community, get them certificate to go into the community and work so that it can help their family. And right now we're doing very well. And today we're hoping that people will donate willingly, people will bless us so that we can bless the less privileged, so that we can open this resource center and get our youth, those that are doing kidnapping, those that are thinking that ritual is the best way, when they get their skills, when we put them right to get the right skills, all these things, that's what we're trying to eradicate poverty, kidnapping, whatever that is going on in Igbo. Oh, rescue mission. Yes. Thank So Odima Igbo Enyieji Jemba. Ndewo nwanyị ọma. Korere Chukwu ma ga-eme kunu ka nchekwa ihe niile uru bụ n'obi go mezu ụbọchị nke. Ise. Ndewo nwanyị ọma. Ndewo. Thank you. The chairman tonight is no other person than our brother, our friend, a good supporter of IWMW. He is Chief Godwin Chukwuemeka Ogbonne Ohamadike Uzakwani Ohamadike Anedo. Ladies and gentlemen, please join me to welcome to high table. You're welcome. Ladies, follow him. Ladies, protocol, please. We need you to usher in this special guest. Keep clapping. Please, thank you. You know where he's supposed to sit. Thank you very much. Thank you. Tonight, all the way from London as well, Mazi Obi Okoli. Ojeli was worldwide. Mazi, I say the Mandian is I'm missing. Ojeli was worldwide. Is the messenger. Thank you so much. Thank you so much. I've just been told that we have our brother, our spiritual director, IWMW spiritual father, Makai Vision, Ladies and gentlemen, because the only night they meet tonight, even here in the middle we hear more, don't you know church I walk in more, is it now? No problem. Father Eminem enjoyed before Mabia, he gave me. Father, you're welcome. Hallelujah, Father, you're right. Father, you see, Father, you're welcome. Thank you. There is a difference between fathers. Thank you so much. The next is High Chief Chinedu Henry. He's the president of the laws of UK. Heavily represented tonight by Chief Mosu Chinedu Mosu, Ogabweni the Ancient Kingdom, and his son. Ladies and gentlemen, all the way from London, put your hands together for Chief and Lord Mosu to the table. Thank you, Mommy. Put your hands together one more time for that way. Oh, God, that way. Hey, amen. Let's shake it.
Yes. Let me call on this other brother one more time, ladies and gentlemen. He is no other person than Chief Evangelist Okechukwu Chukwueme. Wagota here Motors, all the way from United States of America. You are doing a good job. Yes. DJ, go, just go like that. Means in Igbo. No, they taroji. They taroji. Makenya ojo wona ni agata di oji. Yana they taroji yasu. Wagota yana they taroji. I will welcome you. Welcome you. After, I'm going to come to your table and introduce you one after the other. Thank you so much for being here this evening. Okay, we have our double mayor. I want the one, in short, triple mayor. High chief, doctor, councillor. In fact, I don't have a vision now. Vision now. When are the ladies? Before I finish, I'll wait for the ladies to come. Yes. Yes. Hey. All my candidates. The double mayor. Upward. If you don't do better. If you don't do better. Yeah. $1 million don't our double mayor on the way from London. Yes. Oh yeah. Chief. Doctor. Councillor. This is James. I don't know. I don't know what to do with a land camp. In my point. My only chance to stop. I trust your government. You let me your chance, guys. His title is Eza Duro One of Paris. Eza Duro. You know what is Aduro? DSS. DSS. Ladies and gentlemen, this gentleman is representing. You are representing our father in law. Eza Duro. You are welcome, sir. Eza Duro. You're welcome, sir. You're welcome. They got one how far? How much are do they really need? Thank you, sir.
Thank you. That's the one.
The convener. Are you taking photographs? I thought you've done that before. Some members are here. Okay, thank you. For words of time, please, let's be fast. We have some guests outside. We have some guests who want to usher in. Are you close to you? Are you straight? Please, the convener. Nobody should know I do the please. Nobody should know. The
Now, I am going to ask you to do us a great favor. Can you all hear me? I'm not going to say words on this shit here. On this shit here. Ladies and gentlemen, I introduce to you the mother of the day, Chief. Mrs. Welcome you, thank you very much. I welcome my very good friend, my special friend, the mother of the day, Barrister. If I start, I'm not going to stop. But here, I present to you Chief Mrs. Bianca Ojukwu, Ojukwu. Put your hands together. The Igbo spirit is here tonight. Oh wow, all the way from Nigeria. The Igbo spirit is here tonight. Yes. Some of you hear about Ojukwu, some of you hear about Bianca. I'm not going to talk. Thank you for being here. Yes. Igbo women, thank you so much. God bless you. Thank you. Na mmụọ nsọ, amen. Ọ bụ n'aha Jizọs, ọ bụ n'ike dị n'ọbara Jizọs, onye nwe anyị na Chineke anyị. Anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche, ndị Igbo Women Movement Worldwide. O meela afọ 3 nke mgbe anyị hiwere otu a maka ọdịmma ala Igbo. Anyị na-asị gị nara ekele, nara ọjịja mma, nara mbuli elu n'aha Jizọs, maka na o si n'aka gị pụta, ọ nọkwa n'aka gị. Ọ ya mere ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ndị nne, ndị nna, ụmụaka, ụmụ Igbo niile gbara ụwa gburugburu gbakọrọ n'abalị ya sị gị bịa wuru onye isi anyị na mmemme nke taa. Mma mma ka anyị na-atụrụ gị, anyị na-atụrụ gị mma mma, anyị na-ayọkwa maka ngọzi gị n'ụzọ pụrụ iche, maka na ịma ihe niile mere ka ụmụ nwaanyị ya ji nnọọ nkwudosi ike kwụrụ n'ihu gị maka ọdịmma ihe na-eme n'ala Igbo. Anyị na-asị gị biko ya were ngọzi gị tinye n'etiti ha, ka ihe niile anyị na-eme n'abalị ya ka ọ bụrụ nke ga-ewetara anyị udo, wetara anyị ọganihu, wetara anyị ịhụnanya, wetara anyị ịdịkọ n'otu site na Kristi dị nwa anyị. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu na-apụrụ m ihe niile gọzie unu ma gọzie mmemme anyị n'abalị ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu.
To go get the cola nuts ready. Adi Bongozi Napoli. E.D. Barrister, Doctor, I give her all the titles. Giru Guardia, Madam Uguazo, and then High Chief Chizoma. Please, 4 of you go get the cola nuts ready for us. House 21, DJ, if you're ready for with their track, can we go? Play some DJ, just forget any other thing. Play a local track. Play an Igbo track. We're getting the cola nuts ready. Okay, so one. Can everyone please listen? Can everyone please listen? People attend events without knowing why they are there. And I'm being honest because this is what I do almost every day. We are here to support Igbo Women Movement Worldwide. This is not a social club. This is not an organization from a community. This is not from a clan. This is not from a state. This is Igbo Women Worldwide Movement. They have come together. Thank you so much. And I said it before, a movement is not just something you start and stop. I have said it, this is a moving train. And no one can stop a moving train. It's the movement. Sky is not even our limit. We keep on going. And what do they do? Yes, we are all here enjoying cucumber and the rest of them. Yes. Who can tell me well, we come from London, okay? The exchange rate today, unfortunately, is 1190 per pound. 1190. There are people back home who can't afford to eat a square meal. When you say square, not just a meal. But Igbo Women Worldwide came together to say, you know what, it doesn't matter what happens, we're going to support the poor at home, the widows. And I was talking to someone one day and he mentioned widowers. The widowers. And I'm going to ask the Ugodi number to tell us a little bit more why we wait for the cola nuts. Go ahead, Ugodi number. In a nutshell, what we do, apart from God, Igbo Women Movement, we make impossibility possible. Apart from God, we make impossibility possible in Igbo land. Apart from God, we make impossibility possible. We put smile to the face of widows and widowers. We put smile to children without mother and father. We put smile to women that deliver children, nobody to pay their hospital bill. We put smile to homeless. We build houses for them. We put smile to people that have skill but no job, no work. We put smile to them. Igbo Women Movement Worldwide. Today's time we went to some villages that have no water. We open a borehole for them. Can you give them a hand of applause? No government is supporting us. If there's any government here that said they're supposed to raise your hand up, it's only these women. Out of our salary, our income, we share it and make sure that will be a smile to them. This club cannot even keep a flag. Can you give us a hand of applause? It's not easy. We see
I work at a filling station. Yeah, you remember, they work at a filling station and allow me blow. But the reason. As in the old Nigerian massage last night, I'll talk about it later. So thank you so much. Thank you so much. You know what happens to a giver? From the Bible, you know what happens to a giver? I'm not talking, I said something, some men are laughing. I haven't called your name.